Obure mu nwa bisi o ezu ya azu. Ndedi na na-enye ụmụ ha phone, Android phone ka ha na-eme operate. Mgbe ụmụ ka the tender, it's very useless. You are a useless mother and you are a useless father. Ajognesi, we are in a computer world. Ajognesi, have I traveled? Ajognesi, have you come to Western world? You be idiot. Western world or Igbo. Western world where people are Western, where children are Western, Western world, where children are Western. Ije muta nonsense. Where Android for ne no mogum. Mgbe go na agbo mpapa go ja Android for the assignment. Kezi si na epuru nwata ro wa akwụkwọ. Enye nwata assignment enye Android for go we me assignment. Kezi si na ọ na-agụ akwụkwọ. You are a useless father, you are a useless mother. And no muga ga useless if you don't take time, if you don't correct yourself. Now this girl here afuna had the Imano mazi a practice we go lesbian. Ejim the video. Oye ka na no na azu na pia oye ka kanara. Oyi papa na pia kanara. Oye ka na ami onu. O mazi a kaya sebe 5-6 years. Oye ka kita na ji aka na ji oye ka kanara na hopitari o na apia. Oyi oni afie na apia kanara. Why no onye nke no side nke na. So na ami onu. Ha na video. Just small children. Ebe ka say all those things. Is it not from phone? Or from phone? Even with a phone, pia, or go somewhere in my home. I just listen and one more computer. There's stuff for everything. There's stuff for everything. You got put a phone, they will want her mother. Can I go to my school? Or you panty? What poem, what punty, what pile? You reach a noba, or chiapuna, apuna nazuma. I got you asking now. I'm getting wine and a tap walker. More than 1 year old. 99% more than 1 year old. I have about I assume to Almighty God. He got free comma. 99.9 more than 1 year old. Yeah, and when he keep balloon or what? Oh no, how you go, Imonaga lesbian, or lesbian, or brashawo, or Uronyori. Shame to you. It will get a mother. I just in a computer world. As have I traveled before? They're a Western world. Western world is where they are Western people. Idiots, easy. You know, if you tell one mother, you are not a mother. It just to team a mom. It takes many things to be a mother. It takes many things to be a mother. Name one, what does it make you a mother? Name one, what does it make you a father? It takes many things for you to be a mother. You are not a mother. It takes many things to be a mother and a father. It's a part of to team a boy female. I am a mother. A mom, tabo for everybody, a mother. Useless set of people. Was an as mass. As to catch up now. As I pollute society. Anybody, Chicken up there. Any day the video. If oh Jesus. What was here? Oh, you don't phone. Android phone. Otroba buogi. Mwa haya brata uru. That child will never be useful to you because he's for that child. You are giving the world access to your children. Once you want to get the phone, you go access to her life, especially one. Idiot. This Muslim woman, where we are jab, go for somebody's shop, go thief slippers, just the wash her hand. She will bring it out now. They wash. Have you seen it? So if you see this kind of people where we are jab come to your office, they're very careful. The reason they thief will not be all of them, but some. Bobby, when forgot this video, unene ketano. I'm a sick gazette get bobunis when and I. Makana otuti na emene fenem bo waketa, most especially na this generation I know me okade only mon. I have been saying this thing for the new mogo be me video like this. Mkuche basalu this particular thing or manga viral. Una fugonya one rube 10 years, 6 years, 7 years, helube the 10 years. Mana he bido go mewe practice where body practice where they have started doing it already. Oteshabu lazy. I don't want to pronounce it to the end. Manama m n'ọtụtụ n'ime unu ghọtara ihe mụ na-ekwu. Iya ị na-ebe akwa kia na-eti aka mkpu kemgbe na mmadụ ga-amụta ụmụazị ịma nneta ụmụazị ga ya ị na-epeti ha na-apa mpa ha ịnọkọta iwere ụmụazị ndị Nigeria na compare ụmụazị ndị ọcha
your father and your mother brought you up properly, then ịmụta nwa nke gị si na iwe some of them ka ọ ga-abụ nwa ha mee ihe na school uwete si tie nwa ihe na school like this ha nche kọg gawa nne na nna ekọg gabasa teacher tiri nwa ha ihe gabasi ọgụ n'iru student onwe nke mfuwo ndị anya mmiri chi ịgba m n'iru nwa ahụ na iru student na classroom like this ka the man were aka wee ma the teacher ụla ma the teacher ụla a na-ekwu ya tụkwasịkwa ya ụla kpom ka ị na all these kids nọ n'iru ebe ahụ. Do you know what you are trying to tell them? That n'ihe ọbụla ha mee the right, that no teacher have the right to caution them. Nwa bụ nwa ọla owe ndị Igbo anyị si that na mgbe ị bụ nwa n'afọ ka ọ ka bụ sọsọ nwa gị na gị na di gị, mana once ịmụpụtara ya n'afọ nwa ogo nwa ọla. Ama m ghọta na ine okwu a ntọ kịta asịrọ m that no ndị mmadụ bụ ihe wee nwa gị ahụ, but o wee bụ when your child do something onye ọzọ caution nọ ya n'ihe ahụ ome ịbịa na-asị na ị na-ewe iwe ma ị na-eje abalụ the person mba n'iru nwa gị. Ọ bụ na ị like ihe otu the man ma otu the woman shi wee tie nwa gị ihe ị gakwuru ya nne nna amakwa m na ihe nwa m mere adịlọ mma, mana ịmago azụ oke ibu otu ị ga-eshi caution ụmụazị dan ịbịa ti ha ezigbo ihe like this alike homia biko emekwenye ya mbọsọ ọzọ. Ihe a bụ ihe dịrị gị na the person, ọ bụzi ịbịa mee ya n'iru nwa ahụ, because ime ya n'iru nwa ahụ ị na-enye nwa ahụ aka imekwe that na o mere again. Ị na-agwa ya ị na-eji indirect way, not even direct way, ị na-agwa the baby or the child or the girl, whether be it a girl child or a boy child, ị na-agwa ya that na ihe ahụ o mee bụ ezigbo ihe, bụ ezigbo ihe. Some of us, our children, some of us here as a mother or as a single mother, your child cannot even write anything off head without without use her phone or the help of someone. Sometimes teachers yellow assignment is to know whether this child or this particular thing. Mgbe mwa karaga school, my mom had made him assignments. Because away your more game my father them, my aunt Simonia bi mgbe ndo obere o de melu my assignment o gasim shebi akwakuzi she's a teacher o kuzigo na school mu ameri ya mu ago do na ma no ho na department ya but o kuzigo ebe mu amegi na ebe mu agụla akwụkwọ o gasim akwakuzeri gi this thing na class na this particular subject and keshikoye ga assignment ga mee ya. Ọ bụ na 2/10 ka iwete ma 2/20 ụtọ ọ bụ na ishi wete ọ bụkwa no 0, teachers ga-ama that na you did not understand this thing. Some students ka ọ na-aba na-akụzi ihe na school ha na-apị phone parents ahapụ nwa ha ewere phone na-aga school. Now look at the advantage of this phone, the advantage of it karịrị the disadvantage of it karịrị advantage ọ na-enye anyị. If you think I'm lying, go internet today and see what kids are doing. And the men are umuoke na-ewere ifele, they are there on their DM. You left your child, you don't take it, you don't care about your social your child's social distance. You don't even care. Take it as friends, you don't even know them. You don't know what they are capable of doing. Ịgbachi nkịtị ihe nọ na ya bụ ụtụtụ ịsa ahụ pụọ ịbata isie nri ye ụmụazị gị just nete ha ya na ya dị, but in the kind of life ha dey live you don't care. Onye nke a kịta anụ a o wee ike kịta ọ bụ na mmịa na mpịa ma dị self na ọ na-eme this kind of thing. O wee ike ọ bụ na mpịa na mmịa amalọ ọ bụ na ha ma ha agbachi nkịtị, because afugo m some parents na this social media nọ n'ime ya ha bịa nwa na-erube 6 months self o nwee nke mfu one certain time say ọ na ndị human rights ada alụzi ọrụ na this country anyị nọ n'ime ya. Biko ọ na ha ada alụzi ọrụ. A father wetere ya na-ese rapụcha ya na-anwụ ya enye nwa ya nwa na-erube adọnshọ ma nwa ha elugo 3 months, let me not lie. Obele nwa da know nothing. They know nothing, and it's so innocent child. And from that video, sometimes when I be yoga full online like this, or me to tell him like my mental health I'm dizzy in order.
Yinge me bu just ndo se phone no go dilo one for the meantime on our game. Because a lot of crime name in this country is too much. And the worst part bring that side and those things to be taken care of. Had all the care. Human rights had all the care at all. You find it difficult to see somebody now fighting for human rights. Gas stand now fighting for all these things. Kita ye ha na-emezi bi na analụ ụgwọ ọwa ha da alụzikwa ọlụ. Ha da alụzi ọlụ. To bụ na ishizutakwa nwa gị ezuwe ya. But it is a shameful thing na iburu nwa 6 months. Buche ya 6 months, your husband is still alive, you are still alive. Then nwa ha bịa mebi nalige. Izu nwa bụlọ n'ike aka kama na ọ bụ by God's grace, but remember, God don't help those that don't help themselves. Megodi nke gị hafuzeru Chukwu nna. We bụ God akwima that na nwa m akịta anụ. I'm trying everything possible for nwa ịba uru. I don't want this child to be a problem to society. Not only you, because nwa gị mebie is a minus to society. Nwa gị bụrụ na-ezu ori today is a very big problem to society, because ọ bụ ọsọsọ gwa ka ọ ga na-ezu ori, ọ bụ ọsọsọ na be gị ọ ga-apụ ga na-disturb ndị society. The same thing, nwa gị nwanyị ọ bụ na ọ na-agba ashawo today is a very big minus to society, because ọ bute ọrịa ọ ga-ekesi ekese, and o wee bụ human sympathy amandizi na ihe ọ bụ a lot of things na-eme na I don't even need to tell you. I don't need to tell you, because imacha all these things. Shame on you people that na unga amuta nwa una hapụrụ nwa 4 years, hapụrụ nwa 5 years. Ụmụazị kita their brain dị very sharp, very smart. Ị ga-efili kita na nwa ya enweghị ọma nka na lie. M ga-eji nwa my brother, my own blood wee mee example. Nwa ya nwanyị na December anọ ana ka m wetara si ka ntieli ya cocoa melon if that na all the children like it. But I'm surprised that this child don't like cocoa melon. All this imago egwu maaza na agba that kind of thing, she don't like it. She don't like it because me and Ampia dey tieli ya that thing. Ozi ka mbia mistakenly click one video one na YouTube ebe nwa na go 36 states and capital and the part of the body. I see the kind of joy in ya n'ime. Ozugbo click that thing on our phone, watch what that, because no ye me and Ampia na-etieli ya na yard. Imagine obele nwa like nwa my uncle n'elube, nwa my brother n'elube 3 years. Orube 3 years. Mana shika orube 3 years mana ọ na-agụ part of the body from A to Z. Ọ na-agụ ABC from A to Z. She can talk very well. At a point self mbia gwa mmia because o wote mmia simbiko na hafkwe na nwa no dia wa shazo nwa nke ya. O akuzicheli ya na school. Onata ogwu obiakwa me ya no agwakwa biakwa gwakwa akwụkwọ. Obokwa no one hour lesson ka ọ ga-eme na ya ado. Mmia ogwa wa mese up mmia bidi aka. My brother achọdụ m ikwu maka nke my brother, because na my brother ọ ga-akụ fi ọgba nje na. Train your child in a way that when you grow, or man depart from that particular thing. Even Bible said it. It's a shameful on a put online for all these kids 17, 18, even 20. Now this country right now is still a child. It takes the grace of God to see a child of 21, 22 years. Now my name is behave. If you belong 11 years old, give me. Oh my God, what to you as an elderly person now, Madi? If you're a child of 7 years, or now anything that has to do with reproductive system, anything that has to do with female and male reproductive system, I'm not saying that it's a bad thing to teach your child. But whenever you are doing something with a child, be very careful. Be very, very careful. And in do kita anwa ha chokwe ma as long as no bulo nwa ha some na emedi anwa ha, but so when they the wicked to extend that na ha ga hapu nwa ha na eje emebi nwa ya ọzọ. They don't care because no ye hapụrụ nwa gị ka ndị ọzọ na-eme gị ka ndị ọzọ ya eli aka na-emebi. Ihapụ nwa gị ka o mebi, others will help them. Imago maybe ha ọfụma. I'm not happy seeing these 3 kids
these beautiful girls can they practice this nonsense. I'm saying and they happy, that means I'm a wicked human being. I'm not happy seeing that. And they are girls. A child that don't know his left, that don't know her left, that don't know her right. She don't at this point now, this 4-5 years, 6 years I had. They don't know what is but they thought that now what they are doing is right. That is a right thing to do. Look at our country, Nigeria today. Our country, Nigeria today. Here no, this is too much. Lazy, this is too much. Ndi umoke no umoke, this is too much. I don't know how I'm going to start. I don't know where to stop. But whatever you are doing, be very careful and pray to God. Because society we are in today, open eye the 100 in this country. Believe me, 95 is so corrupt that their mindset is full of evil things. They cannot stay there without thinking about bad things to do. Then the remaining 3 apochabe. It says, hi God, I wish you people will understand the kind of pain who now cause through society. I wish you people will understand. Igana not today. Iga for so many young child, so many young children doing what they thought that doing na doloma, but inside them, because no mpa na mahakuzera na this thing be ojo be ha kweshiki me, they will think that thing ha na be yoma, and they will continue doing it. It says grace of God. Oye dota ihe puta na that kind of thing. Na gwa gezoku. It's just like na my previous video na one day in Soka say, you people don't know what you people have started in that in Soka. Ipo isi ala hu neme, unfiri nu na practice. You people don't know what you have joined. Maka Chineke kele ni na from in 10 years to come. That is when you will know the disadvantage, the bad, the evil thing na practice is not the region ndugu. Mgbe nwa gị agabia kpụrụ nwa gị no 3 years, 4 years, hand her over to a man that is old enough to be his or her grandfather. That is when you will learn your lesson. That is when you will know. It's an ndugu amaliye. But it's a shameful thing that all these things in amen. Our governor, our leaders, they are watching it. Ndi Igbo ka eji malai ụka or omenala. In the history of Igbo land, afube munde pụtara na practice that thing. Asolom no wekwe ndi Igbo bụ a Muslim owe, but not this style. Not like ịpụta na imagota mataya sisi na agbakọshi ndị mmadụ na akụziri ha ihe na abụla omenala in the name of no na akụziri ha omenala. Matthias is from Nsukka. The man that did nke ndị ugwu bụ from Nsukka. Everything that is happening, most especially in Enugu State, is they had a shinata from Nsukka. And sometimes I'll be wondering, on Nsukka would hashiwe miss wo up with Ndugu, or maybe ndị na abụrụ ndị Igbo eji meche kelo ha keye ha side, because Nsukka is very close to Benue State. Eji kelo ha we keye side anyị. Uchanu ntị unu, uchanu anyị unu. Kunu hafi no na mmiri ncha aba unu anya. Parents, I'm telling you people the truth. Iyo bụ niile, be it oye Christian, be it oye omenala. Inazu, je jụọ mma gị na mpa gị. Ọ bụ na ibe parents, jụọ mma gị na mpa gị, ọmma mma gị. Ọ bụ na iwe great grandfather or mother, whoever, I don't care whether man or woman, jụọ ha ajụjụ sị ha. Get the difference between society anyị nọ n'ime ya kịta na mgbe ahụ. Ọ laikiri ihe na-eme n'ụwa kịta na mgbe ha waka na-eto eto. Go ask them that question. Your mother did not bring you up like that, but you decided to spoil, and bear it in mind that new obuna melonwa na this age on onimia, that you are going to answer for it. Bible says that ni gaza jujia, igaza juju tishi train nwa gi utawodi, igaza jujia. I have seen a woman umya disturb kata ya wajilakia
ga police station Enugu, ga police station ga kpọrọ ndị police kwụọ ha ụgwọ or may arrest all her children. Di ya nọzi ndụ, but the woman si kama ya ụmụ ya ga-emebi under her watch, kama kwa ndị mmadụ kpọọ ya a wicked mother. O je kpọrọ ndị police kpọrọ ha kwụọ ha ụgwọ, gwa ha what to do. Even obu that na any of them, any of her relative or maybe said ndị ogia bịa, nobody should even think of releasing those children. Today ihe ncha gwa that woman that time abụmọ ncha bụlia ndị mmadụ kpụrụ ya nọ na-ekwu ọ dị wicked, o mere nke ọzọ. Today she's the one enjoying it. I don't know what moved the woman to do that thing, but also that I want to teach my children a very big lesson. Today those kids kita abagori uru because ejilo nta anu then ana agwa ha n'enu ana akwu na ana every day ha na-ekotelu mma ha case. Every blessed day ha na-ekotelu mma ha case. Gị nka wanye na-emoje koli case na police station every day. Osimba, those children nọ na police station for complete 1 month. Owe ha fule n'igwe anya amalụ mmụ na real sec ha nọ, mana ihe mabu na ndị police kpọrọ ha. Today the woman is the one enjoying. Ofu we finish go secondary school as of then mma. O finish go secondary school, honors university. Ana agwa unu so unu nwa unu ofuma. Obu that na parents nene baya na nwa ha. I am nwe somebody like James Brown ko gini ka na akpia. I am nwe somebody like Bobby Risky today. And these people na agwa gikita, they have relatives, so not only their mother, they have relatives, they have parents, if I'm not mistaken. Some of them obugodi na parents how will go, what happened to your uncle, what happened to your aunt, when they even take care of you, like imago nene be iri gaya na some character name. At my age otano kita ano nsigi that now my mom have stopped beating me nga sigi na asi otano na my mom as of last 2 years ama mi yem bialime my mom mayelu maka niru. I travel to east o mayelu mola o nwo ga abo obasa mme ogu. My mom otano kita opusi beat me. Even my uncles, I'm so scared of them that na obokwa like na mo na ha adro na mma I na akpa, we can talk, we can discuss, we can communicate. But when it comes to discipline, how tegiye, you will regret ever doing that kind of thing. My uncle when dine welo ya ha na ato John 1 na family una as a whole, let's assume nun the 10 owulo yo na ato jo, that's no feel like no game ko game, and it's not right at all. As a human being, apart from God, they're supposed to be one particular person no gabogwa goku, you will listen to that person. Malo that's niya yo ha na gwagi, as long as no bully yo jo no ga baluguru. Me as I am, I have so many people that can talk to me today and I will listen. My family, I'm not scared of them like that, but about like now they scared that now, and if I want to live a life of extravagant, I can do that, but I will not enter my family house again. We be disown no me will your child disown no. That is why sometimes in be on social media, when I see kids, when I see small children doing this kind of thing, and say, umaza uja dozi hanaya ato, uja pugo hanaya, because oh ye maha na mpaha yelo hakaka neme. That is why you see children and ane bishi, umaza ane bishi. Ghana mbra today, Ga Eastside today, for so many children, hana woki the men cause. What do you know about what do you know about money? As a child of 15 years, you give 1 million. What do you think you can do with it? Now blow you maya. It's a yours. You get me to get money is to get money. You got from one finish be secondary school. Man go the anaya 24 hours. Utogi she would go just to live a standard life for yours on they live to be go
Kobuka that na afia. If a parents like this, nwa gelube 20 years, obu bundles of money, nata nakutegi, a man ya ajuju kebo shiwete ego. What do you do for a living? As long as I'm concerned, you finished secondary school 2 years ago, or maybe 3 years ago. So what are you doing for a living? KBB. Some of us, some of you people, parents, don't know where your child is living. Otanwu shibu parents, ụfọdụ n'ime ha wee ike ka m were mma gị nọ na village, mana mma gị nọ na village amala ebe nwa gị nọ, ọmala onye gị na anọ, ọmala ebe ị na-arụ ọrụ, ọmala anything. Owele emu ni anayi today, my mom na amalo. And if I decided to terminate our relationship, be it a man or woman, I will also tell my mom, say, so that tomorrow, come that na this person na money does when I'm I didn't mean because na I want to be perfect or something. No, I'm not perfect. I'm not saying that I'm perfect. I am not. But this is what I choose. My mom did not teach me, but I decided to be doing it so that they will know the kind of person I'm. So that my mom, mama, know the kind of person. Obgodi no na we mad say that na nwa gi mere ihe dota. Or stand wo yi that na nwa emelo this kind of thing. But kita anwa, a parent cannot stand ngolo nwa ya yi say that na nwa abulo ye dota. Na nwa ya de zoli, na nwa ya da asase, mo na nwa ya da eme nka. Even some young girls, that husband that that wife, some of them cannot swear for their wife or their husband na had them ye dota. It's not right. It's not right. Let's learn how to live in love in this society and train your child in a good way, so that aiwa na buho parents wiki benefit from imana nwa gibu president of this country today. I will use Lesotho as an example. He's the governor of Abia State, Abi. This man with fear of God in him. I saw it the day Pastor Paul Eneche Gallo, Abia State. A man that have fear of God, that knows that this thing that I came and I swear I took an oath that I'm going to take Abia State to a level Hanemele expects, and that is what is happening today. Then other governors Chagolun were poor. They felt intimidated because they felt like now this is how the government should be until everlasting. They never knew that a man like Lesotho will come and open the eye of people to see that now within 4 years you can achieve what you feel like you can achieve, that thing that you promised the masses. That thing that you promise your people that you can do it. But some of us are here online saying that we should give our president extra 4 years. That now 4 years is not enough. Look at the kind of insecurity in face today. Just yesterday, Nabani. So many people lost their life. We don't know what is happening Nandugu. Forget the fact that Nahanemu may somehow, but they are innocent people nearby. They are losing their lives. Our Christians, our Igbo brothers nearby, our Yoruba brothers, our Hausa brothers, nada practice that nonsense and haneme. They are losing their life every day. Go to Madige Shibri to ten Okada. But we be anyhow, but we shendi mad. Or begin bad parenting. Mgbe ha ga-amụfụta nwa ha chịrị nwa ha chịsa n'ilo, ị ga-afụ mmadụ no 10 wives, no 2 wives, no 3, no 4. Amụta ifu mmadụ owe ihe dịka 100 children or 100 more 50 children because of the this thing ụmụnwaanyị ọnụta. But he don't know any of them. O just nke ahụ ya na ya nọ n'ụmụ as wife ka ọma ụmụ ha. Ndị ọzọ agalu gawa ebe dị ha mma, ndị nke ọzọ emerụ efi gawa ebe dị ha mma. At the end of the day, we the society will be the ones suffering all these things. Before this country adị mma, anyị ncha
I don't want to say what is in my mind, but I know that na this country utono forget we are just deceiving ourselves by say that na the country will be better. Omandikwa, as long as na inchaka not together, omandi, because there's some part of this country that don't even care. Zone go off maka nwa have a problem to this society. Ko have a problem to you also. All lack of good parenting na-eme mmadụ ọpụta ojilakia kidnap owu ya na nwa mmịa na mpi ego. Ya nwa jaki ya o kpọọ ya nwoke si ya ngwa ka eme video na lumpa ha na mma ha ego. All bad parenting. You don't blame God for this one. You don't blame God. Train no one go ofuma, and you be praying for them every day, because an evil spirit can come at any time, penetrate in them, and they will start misbehaving. Train go di that child. Bewezelu chukunna, ya bụ na chukunna manza ga ekpere. Train go di that child, bewelu chukwu ka amalu ma chukunna manza ga ekpere. Ko ibia iwusa aka gị na ụkwụ gị na-asị chukunna ya iyekwe mumma ngwa train olu mumma. No, it doesn't work that way. God cannot give you money to buy bread and also come and tell you to go and do that here and take to come and take to go and eat. But that work like that. Bikon ejimaha chukwu na yun. We have had a lot of things in this country. Obunika bu a new couple and you are new newly married. Biko imuta nwa nete nwa gaya. Make sure that Nima the kind of friends so the kind of thing, and avoid giving them phone for now until they reach like after secondary school. After secondary school is not bad. It's not bad thing at all. My child cannot use phone until after secondary school. I might buy computer for them. They will be doing it in the house. But my child cannot use phone until after secondary school. By special grace of God, my own children will be a good thing to this society. My children will be a good children to society, to me and also society, because all balu muru all bakwalo ndi maduru. Mwamba ulu all balu ndi maduru. Teach your child what sympathy and empathy and love, unity means. Peace. Obule every time akpulu nka no na akpulu nkozo no. Oh, yeah, dog a bibili today. You cannot keep something outside because of the neighbor. Because of whom has in the neighbor. But you can't why you the parents now. If you want this society, this country, Inonimia to get better, work on yourself, work on your children. Stop going to school to fight teachers because na hatilonwagiye. You pay school fees for them to teach them, for them to discipline them. Nka hineme wuho na ya, they happen aka ha na emia. But teachers, you should also be careful. In the name of being correct, there is a way to correct kids, most especially kids of this generation. I did not say you should not beat a child, but it is name why in cable that night put an in tableau mark. Ibi sazi as a parent, he met you aside or may I, he met you aside or may I. What happened? My teacher beats me. It doesn't work now. As 5 years water, 10 years water, 15 we size ya. Ejine okpokolo osisi we tie watakili mo welola maza shaya ya. In the name of Nena correct ya. No, my teacher did not do that. Our teachers then did not do it. Even Hamego di amazing to this extent. Even say sometimes they tell me na school if la de uja de kwedi me gwa my auntie neti me because e waga sim ke yi melu auntie ijwe tegi na school. And the as a child he ga like e dodge man kunata nke bu the rate thing that happened. But how was I then agotago that a child you cannot beat a child without that child there may something. Or do lo possible. So ka izonu nwa izute ofuma okwana m call am no Igbo ndi oma njemon ka emesa na echefukwa na aka mbo wada Igbo Epic Blog. Cheta ka imegin ka itiela ya aka na share na like button, share ya ka o megin ka o ruo ya ọbụna ntị ma ono notification go bụkwa na o wee yichi ikwu gbasara this thing ma no wo ki ga-eshi correct them because o wee ka ọbụna ndala adokwu. You can put it in comment section, but please do not insult me, because if you insult me, forget I could give it to you back.
ọkwanụ m ka nlọ m n'ọnụ Igbo ndị ọma njem ọnụ ka emesịa.